Behold, this is a Onyeama Palace. Onyeama's Palace in Eke-Udi local government of Enugu State. So this is Onyeama Neke. This is Michael Onyeama. Okay. Okay, this is the great Onyeama. What is it called? This is a young Kayama. Now only at the Okay, but okay, to the memorial, to the immortal memory of Chief Onyeama, the Okuru Oha of Agbaja, son of Owusi of Eke, who departed this life on the 5th day of April 1933. Adiana, the whole Igbo niile na ụlọ ụka dị n'Eke bụ Onyeama 1, ya Okuru Oha 1 of Eke with Jesus Christ. Yes. Because you go na Onyeama ndị Anglican bịa. Onyeama si na ha achọghọ ndị Anglican, ihe ha chọrọ Catholic. Ebe a na-asụ Igbo. Okay. So ebe ndị mmadụ ga-anọ mụta ihe. Hello guys, this is Creative Lord TV. We are live and direct in Enugu State, Udi to be precise. Eke, we are here to tell a story about one of a great king in this Igbo land and chief. The Warrant Chief Onyeama, Onyeama of Agbaja, the Onyeama of Eke Kingdom. So we are live, and this is the junction of Eke in Udi local government, and then we are here to tell about this great man. Two things, if either you are doing good or you are doing bad. Who's the fan of Kejamodu? Oboni the men, Maboni the men, Joe. I'm can I now. So then, all you know about Eba is from this time, so he will tell us more about this man. So, sir, maybe know you, sir. My name is Mopo. We come to, maybe I will say it in our native language. Okay then. Album The Mouthpiece of Eke, Mopo. Okay. Here are Eke. Everybody know kind of Eke Junction. Okay then. So about Onyeama Eke. Onyeama bụ Okuru Oha 1 of Agbaja. Okay. So here bụ Onyeama kunno. Eba na junction na. Ebe bụ Onyeama. Ebe niile bụ Onyeama bawa n'ime. So I get jemu ke na ina egosi sai maka ni fa bia bo ana ekwekwa na eme na aga Onyeama karịrị akarị. Onyeama bi n'ugwu n'iso. From ugwu n'iso gbaratawa. Ugwu n'iso ebe a na-eme ekpere? Yes, from ugwu n'iso gbaratawa bụ Onyeama. Wow. Akụkụ Onyeama niile. Ya Onyeama bi ewetara ụka. The whole southeast. The whole southeast? Yes, an Igbo. Kedu ka isi wee kwuo that kedu ka isi wee kwuo kedu nwa evidence gosi na ya wee weta ụka ebe a? Anyị ruo na ebe a na-akpọ St. Paul's Eke. Ị ga-afụ the archive dịka ihe gosi the history there. So okay, the history. Yes. St. Paul's Eke. St. Paul's Eke. It's very old, is it old parish? Ya bụ oldest because ị na-ekwu mana abịazi the fund bụ dịka abịa rụgharịa ya. Kedu anyị na-akọrọ m na ebe a nọ bụ ndị Onyeama, kedu ife mere o ji ebe a ji ebe bụ Onyeama? Ihe o ji bụrụ be ndị Onyeama because na Onyeama nụrụ ụmụ nwaanyị ọtụtụ. Yọta. Ọ bụrụ ofu, ọ bụrụ ịbụọ. Yọta. Ụmụ nwaanyị ya dị ka aja. Onyeama nụrụ so many wives with so many concubines. Kedu aba ihe Onyeama na-akpọ bụ onye nọ nso. Onye nọ nso? Ime anyị nụcha nwaanyị macha azọ. Okay, then afụfa. Okay, ọ bụrụ na palace ma na bịa onye nọ nso. Onye nọ nso. Ezinụlọ Onyeama dị ka aja. Ebe anyị na-afụ na dị ebe a na-akpọ be Suleiman Onyeama. Alhaji Suleiman Onyeama. Alhaji Suleiman Onyeama. Mana Onyeama bụ onye Igbo, kedu ife? Onyeama bụ onye Igbo, mana nwa ya decided ije ebe a na-akpọ Mecca. Okay. Yọta. And oje wee buzie data ijecha Mecca bata. Ebuza Alhaji. Ihe bụzi bụ Alhaji. Okay. So ọ bụ ọsọ that man bụ ụmụ ya niile. Na ụmụ ya na-abọ bụkwa bụrụ Alhaji. Okay. And the guy nkwa emere ya ka esi eme na Hausa. Okay. So yawa. Ụfọdụ ụmụ ya ka na-ejekwe Muslim lota. Mana ụfọdụ ụmụ ya bụkwa ndị ụka. Ụfọdụ ndị ọzọ bụ ndị ụka. Okay. So ebe a kịta bụ one of direct solid. And n'azụ na mosque bụ that place. Ọ bụ na ọ bụ na akpọchiri ya na anyị jekwe dị cover the place. So yawa. Okay then. Ebe a kwanụ. Ihe a niile bụ compound Onyeama Eke. Ọ bụ ndị nke Redeemed Christian Union.
Onyeama compound. Onyeama o nwere ekwu na onwe nwa ya nọ bụ na gọọmenti. O nwere nwa ya nọ bụ na gọọmenti bụ nke a na-akpọ Dabi Onyeama. Amaara as the World Justice. The World Justice. Yes. The World Justice ahụ bụ ihe mụtara onye a na-akpọ kedu afọ onye a na-akpọ Geoffrey Onyeama. Geoffrey Onyeama. So yeah, former minister of foreign affairs. Okay. Oh, World Justice mụtara. Geoffrey Onyeama. Mama no Enugu State. Amara kwa. Eche no ihe na Geoffrey Onyeama. Geoffrey Onyeama. Wow. So bia dị na mgbago taa. Ihe bụ the compound. Yeah, very World Justice bụ nke a. The World Justice ya bụ papa. Onye mụtara Geoffrey Onyeama. Compound ya dị ihe. So guys, so I don't life and direct about Geoffrey Onyeama, former minister. The World Justice. Okay, bravo. The World Justice. Okay then. The Geoffrey Onyeama bụ na mgbago. Okay. Yes. Mgbago. Okay. See, Dr. Geoffrey Onyeama. Thank you. Eke local government. Okay, yeah, bro. Ụzọ akịta. Yeah, bụ ụzọ agbago. Okay. Wow. So, o ife na gwabụ mgbasa dị ma no onye nọ. Onye nọ nso. Onye nọ ụdịtụrụ ọmụrụ ụmụ karịa. Ịmụta ụmụ karịa, ịma mmazi onye bụ onye na-asị bụ onye nọ nso. This is the Honorable Dr. Geoffrey Onyeama's road. Yes. Eke-Udi. Okay then. So I can't tell you now. I'm coming on about Enugu State. On about Enugu, but some bad commissioner was Obata live. Okay. So yeah, Onyeama, Chief Onyeama compound. Okay, the great man is said this is the palace. Yes, Okulora. Wow. Okulora for Agbaja. So can you know Agbaja? Where Agbaja bo. Udi. Eziagu. Ogwu. Ani niile. Ani Odorukwe ma Oji River. Jesus Christ. So this is the palace of the great king we are talking about. Okulora one of Agbaja. Okulora one of Agbaja, Chief Onyeama. The man, I never back careful. Well, this is where the history lies. Yes. So many people don't know the history concerning that name. Onyeama. The one. Okay, if I were the compound. Yes. So from Mero there, where to back for young with Symphony. So Onyeama compound. So Okwamba no Igwe cover. Yes. Obuchara Igwe, nwa ya. Okay. Bukwara Igwe. Okay. Yeah. This nke adị ojii n'akụkụ ya bụ nwa ya. Okay. So ndị akpọrọ ebe a. Ị ga-agụrụ the name. Yota. Well, mazir. Grandchildren. Yes. Great grandchildren. Okay, great grandchildren. Also grandchildren. Okay. Oh yeah, quite the ancestor. Yes. What call Eke ancestor like it? Check Onyeama nwụrụ na the year 1933. 1933. So our grandfathers. Yes. Our grandfather. So our great grandfather. Wow. Okay. So behold, this is a Onyeama Palace. Onyeama's palace in Udi local government of Enugu State. So let's just show you Onyeama. Can you guys? Don't tell them. Okay. Can you guys who is Onyeama here? If you tell me who is Onyeama before, you win 20,000 from Creative Lord TV. Yes. Can you go to that thing? I want to hear now. Okay, then continue. So, okay, can we? This is Onyeama Neke. This is Michael Onyeama. Okay. Okay, this is the great Onyeama. What is it called? This is a young Kayama. Now, only at the Kwegu. Okay, but okay, to the memorial, to the immortal memory of Chief Onyeama. Yes. The Okuru Oha of Agbaja, son of Nwusi, Owusi of Eke, yes, who departed this life on the 5th day of April 1933. So 1933, that is 101 years ago. So this man died more than a century ago. But 33, yeah, I'm making a mistake. Okay, go yourself, you know. 1923. So that is making it 100 and something. Okay. Eba bo court. Okay. Yota. Eba court to Onyeama Neke.
Okay. Owe case ewe, owe ikpe ewe, ebe a ka a na-eme. And the court ka na function ruo ma today. So how can the people ebe a na? Ruo today, a na-esi Enugu abịa, ndị judges na-esi Enugu abịa. Ebe ikpe. Tata bụ Thursday abi, tomorrow a ga-abịakwa ebe. You mean so we go na mari ebe to prison level. Steady. Ka ebe ya no we people ebe. So but all look like this customary court or customary court here. Yes, customary court there. So if I go come on, how many years got the year? 8 years back. I can't remember, maybe I can't remember this thing, but I'm going to hear that. Serious? Yeah, 8 years back. Mama we friend change joke that Chief Onyeama. But Igwe, Ndeke. Yes. Igwe, how did they become the king of this town? White people, they marry Igwe. Okay. And they, you know where I met when you every Igwe. Dịka nsikwuvo Onyeama bịa wete ụka ebe a. Because ndị agịrị ka bụ ụzọ bịa vuo before. Because ya chọrọ ndị ga-eme ha kwuo ya nụ ihe ha kwuo. Ya need ndị a ga-amụta ihe n'aka. Ma ndị ọcha bịazie wee bụrụ Catholic bịa. Okay, that's how it comes from. Yes. So ọ na-anụzi ihe a na-ekwu. Wee kpọtara ya tapripa yọta. Ya na from there. Kasi nọ ndị nke a ka ya chọ. Nọ ndị ga na-akụzi ndị be ha ihe. Culture. Yes. So no one Eke now. So how proud are you people about this man and about Onyeama? I do proud of Onyeama. Man also dey proud of ebe ọ bụla ị nọ. Okay. Dịka n'Enugu State, a sị gị n'ịbụ onye Eke, ya ga-asị gị ọ ọkwa ndị bụ Onyeama. Okay, the name. Yes. Ọ ya mere iji pụta ị na-eje ịfụta na 90 mile gawa Enugu ebe a na-akpọ ugwu Onyeama. Kedu ka o si mee na Onyeama pụtara were ihe o ji bụrụ nwoke nyụọ mamịrị nyụcha mamịrị si na ebe a from ebe a gawazie na ya wee ebe a. Okay, that place na ugwu Onyeama ebe a ụzọ a dị etu a. Yes. If Banana wasn't yes. Just so that's how the name Ugwu Onyeama. No, Jesus Christ. Everything were history. N'ebe a bụ ugwu Onyeama. Ebe onye mamịrị. Just no your mamịrị. Na mmadụ kibia. Kedu ebe a? Ebe a bụ how the part of palace Onyeama, the boy of Onyeama's chamber. Opened 25th 1922. That is 102 years. This chamber is 102 years old. This chamber is 102 years old today. God of Israel. So, okay. This is what we want. This is history. Yes. This is Igbo history. Yeah. And they kept it till today. Yes. I love that. Eba ka ndị judges na-anọ. Okay. Yeah. Like here. Small eba ka na-anọ. So eba, then it takes the case from here. Yes. So which means here has been lasted for over a century. Yes. So under this house, I see the historical of the house. Mansion there. Yeah. So what do you think? That's what he was living. Eba ka ọ na-anọ. Eba ka obi. Eba ka obi ebi. Can I get girlfriend? Okay. Can I get fair makana if I ekwu ana ekwu ana eme makana mari kibia na. Yeah. Nwere anyo. Onyeama ma na ebe a niile bụ ndị bụ Onyeama. So one day kid ka say no nduko bere. Are you people really populated? I be nnukwu. Ndunuko. Abụọ na dị mana eke abụọ n'ụlọ local government. Seba bro welu je ọrụ. Eke bi ewe na ebe ahụ. Kedu afọ ebe a? Ama bro. Kedu for me? Ọ dị combine. O nwere ndị ama bro were aba eke dị ya. Ndị ngwo dị ya mana ndị main people ebe a bụ eke. Okay. Ama eke bụ. So look at this is one of the oldest story building in Igbo land. Yes. Owned by Chief Onyeama. One of Agbaja. Yes. So the guy back. Can this there's a history behind here. Okay, back yes. Look at the entrance to this mansion. Yes. And this house has been existed for more than 102 years. This is 102 years old house because the other chamber is 1922. So if you calculate it well today, it's 102 years. Yes. The same thing with this house. Yeah. Check it out. If I can do what you were,
Ka Igbo nwere headstart I covered together because even those was almost new places. Yes. Wow. Now, okay. And even the house. Okay, the most beautiful thing is that they kept the house. Yes. And they know the importance of keeping hairstyles. Yes. Wow. That's nice. Look at the mansion. One of the oldest building in Igbo land. This is it. This house has stand tall for over 100 years. No. Look at the quality of the house. Brick. They use brick to build this house. They throw all the code. Even in less how many years? Atanatos now. Yeah, but okay. Yeah. So everything about family house. Onyeama. Yeah, you know Onyeama. Okay. Onyeama compound. So then here bụ Eke St. Paul's Eke. Okay. Here bụ Mother Parish. Gịnị parish? Mother dịka ihe bụ aka ya ebe ka ụka bido. Kedu ka isi esi ụlọ ụka bido? O nwere fenchọ ka ịghọta. Okay, ebe ụka bido. Ị na-anụ na Onyeama wetara ụka. Okay. Ebe a ka a rụrụ ụlọ ụka. So ebe anyị nọ ebe a ka a rụrụ ụlọ ụka. Mechezie ya modernize ya iru ebe a. Kịta ịfụ na hall ka ọ bụzi na. Ebe a ndị ụmụ nwaanyị ndị Ọgọst ebe a ka ụmụ nwaanyị ndị na-eme meeting every Ọgọst. Mana ihe jidewe ihe a for history yọta for ụdịrị ya anyị bịa kịta for ndị na-agụ akwụkwọ ma ndị student chọrọ ịmụta ihe ka eji dewe ebe a yọta. So Okwuluola 1 of Agbaja in the person of Onyeama Eke. Nwawushi oya dị ewetere church Eke. The whole south itself. Okay. This is also Catholicism in Eke 1910, Jesus Christ, to 2010. Okay, this in RFA, this was built in 2010. Yeah. For remembrance, yes. But actually, the first church was built in 1910. Yes. Approximately 114 years ago. Yes. Jesus Christ of Nazareth. Okay, then let's go. Okay. Also, Gloria in essence. Yes. This is a Catholic language. Yes. This cemetery monument is dedicated by their excellencies, yes. the Apostolic Nuncio to Nigeria, Archbishop Augustine Kasuja, and Bishop of Enugu Diocese, Most Reverend Callistus Onaga, in the pontificate of His Holiness Pope Benedict XVI, December 2, 2010. Okay. Then Chief Onyeama Okwuluoha, Okwuluoha, one of Agbaja, the initiator of Catholicism and education in Eke and Everance. So then, this is, if I may quote here, the first church. I'm going to say the first church in Enugu State. If I'm wrong, you can quote me wrong. I'll quote you wrong because Abiana Southeast, Oloka, this church was already. The Southeast. Yes. Obuno when came out, you mentioned it. I can't debate with you because I don't know. This is 114 years old. Yes. When came out, views already. Oh, you can Google on me. I show you remember. We're just on camera. I cannot. Abiana, the whole Ani Igbo niile na ụlọ ụka dị n'Eke bụ Onyeama 1 ya Okwuluola 1 of Eke wete ụlọ ụka ọzọ mma views of Jesus Christ. Yes. Dịka si kwuo na mbụ Onyeama ndị Anglican bịa Onyeama si na ha achọghọ ndị Anglican na ihe ha chọrọ bụ Catholic ebe a na-asụ Oyibo. Okay. So ebe ndị mmadụ ga-anọ mụta ihe ya mere ụmụ Onyeama ji mee gịnị gbuwa anya ya because Onyeama na onwe ya mee gịnị gwara anya. No London, no different countries. So okay, so in 1910, this is massive, man. You see, sometimes when you go, the more you go, the more you see. This is a Chief Onyeama. I tell you, then what they portrayed and what they wrote about this man is actually not what he is. So
This man is a strong man and he's a very, very believer. No, before we they're very brilliant and smart. Yes. Okay then. If I have the first church anywhere in the whole southeast. Yes. For now, I have the first church. Yes. If you think otherwise, then you can tell us. Yes. If you never can, I have to go through all those things. So for those who we understand, because this is history. This is history. Yes. So we have to go through this history. Yes. And then the church building is here. Yes. So look at the church building. And then because of after years and years development came, so they now transferred the new church building this side. Look at it, that is a modern house. Yes. So but this is the first church in Enugu State. Yes. And beyond. Yes. He brought Eke-Udi Enugu. Yes. What do they call it? That place where they pray. And that's Eke-Udi Enugu. Oh, Eke-Udi Enugu. But it's not a church. It's a church. Yes. Ebe na-eme ekpere. Let's assume now. Oh, ihe na-eme gị ma ọ na ị na-aya ahụ ije ebe a kọsara Chineke mkpa gị. Okay. So it's still in this Eke-Udi Enugu State.